Una amakwa na nwaanyị ekwensu anụnwa mepere ọnụ wee na-asị na sị gbagharị ya na ọ maghị ụma, nke bụ na ụfọdụ ndị mmadụ nọ na kọmentị na-asị na sị gbagharụzie nwaanyị a na ọ bụrụ na mmehie adịghị na mgbaghara ama ndị. Hei, nwaanyị a bụkwa na onye Enugu steeti, nwatakịrị ọ kpọchalụ na ndụ bụrụkwa onye Enugu steeti. Unu fee ike nwatakịrị a na ọkpa ya. Unu amakwa na akwa akịta unu furu oyi na ka elulu n'ụlọ ọgwụ na-eyipụ ọdị akwa anụnwa eyipụ n'ahụ n'ọkwa mgbatọ ka eji ife eji ebekasị akwa wee gbatọ nwatakịrị akwa anụnwa n'ahụ. Hei, unu fe ife melụ nwa ife a na-agụ m anya mmiri ka o si gbatakwuru kịta. Nke na-ewedu m iwe bụ ọ dụrọkwa nka nwaanyị amoosu anụnwa na di ya na fa nọ na kọstọdi ndị uwe ojii. Afụbekwa m ebe mama afishi magnet na-afụ maka ọnọdụ ụmụntakịrị na Anambra steeti. Afụbekwa m ebe o kwuru okwu gbastalụ nwatakịrị anụnwa akpọchalụ na ndụ. Ife anyị fudebe bụ nọọsụ isi buje ya ụlọ ọgwụ bife mara ife na-eme ebe ọ nọ n'ụlọ ọgwụ sikwa na mama afishi magnet gwara fa na fa buje ya ụlọ ọgwụ ọzọ. Mma etiri unu ka unu gere ife fakwu. Mama afishi magnet o visitibekwa nwa n'ụlọ ọgwụ. Mama afishi magnet ọ pụtabekwa wee gwa anyị na ya nụrụ ka ife ati wee mee na di na nwunye a na omegwa efe invite mee efe interview ka a mara ife kpatara va ji wee kpọcha nwatakịrị a na ndụ. Ndị uwe ojii nke Anambra steeti onwebekwa ife fade ka fa gwa anyị na di na nwunye a nọ na kọstọdi fa. Ọ na-abụ na fa anụghị ife na-afịa n'ihu akwụkwọ ka ọ na-abụ na fa chọrọ ịhapụ di na nwunye a ka a ghara inyefe ntaramahụhụ ka ọ gịnị. Ọkụ ya ka m ji wee laiki Honorable Ifeobi na-abụ agụ nwaanyị na-ebe ka m si ebe. Nwaanyị ya abụ asị ka etinye ije ọkpa ofepugo, asị ka eje kpụrụ onye nwe ofepugo. Ọ bụrụ ịgba ajụjụ ọnụ ọ gbabaga agbaba. Biko na usoro udo nye mmadụ ọrụ ịmarụ na anya bụ ọrụ na inweghị obi eji arụ ya ma ọ bụ na inweghị ka ihe esi wee gagharị. Gwana usoro udo nye gị ọrụ ọzọ. Iwu abụ na ịya alụ nke ahụ. Sinsi ka ndị mmadụ nọ kịta anụnwa na-eche ka ha mara ife kọmishọna a na-afụ maka ọnọdụ ụmụntakịrị na Anambra steeti ka ha mara ife oyi ekwu gbasara ife a. O nwebeghị ife anyị nụrụ. Nwaanyị anụnwa ọ nọghọ na kọstọdi ndị uwe ojii, di ya ọ nọghọ na kọstọdi ndị uwe ojii. O nwebeghị ife ndị uwe ojii Anambra steeti kwu. Ọnọlebụ nwa onweghọ nke anyị nụrụ okwu. Ọ na-abụ na baba na-amaghị iti akpụ ka agụba adịghị nkọ. Unu amakwa na nwatakịrị anụnwa na ote ihe ezi ka ọ dị n'afọ ya abụchi izitere m nke bụ na nwoke unu na-afụ bụ ego n'aka na ọ bụkwa onye Ọkịja nke dị na Anambra steeti. Afa ya abụ Ọfịa Afụlụ Agụ. O jee n'ụlọ ọgwụ ebe nwatakịrị anọ wee welụ 1 million naira o si n'ọnya na foundation ya wee na-asọpọtụ nwatakịrị a. Afụkwa m ebe Lozeus jekwa n'ụlọ ọgwụ wee kwukwa ife o kwuru. Ọ bụrụ mgbe Honorable Ifeobi na-abụ na ya hei anyị amadụrụ n'ụlọ ọgwụ ebe nwa na o nwezi ike ọ natazie n'ụlọ ọgwụ ndị chọrọ ije gbatalụ nne ya ọsọ enyemaka eje gbatara ya. Nke anụnwa ifu ka eti ebugharị nwa eti n'ụlọ ọgwụ nke apụta eburu ya jee na nke afọ m ebe ọ nọ n'ụlọ ọgwụ kịta ọ na-aṅụkwa ọbara. Unu fụ dịka ọnya dị nwa n'ọkpa hei nwaanyị anụnwa ji ọkụ lọba wee hekelu nwa ọkpa ya. Ifu ọkpa nwa siri ike. Okwu Chineke ji ndụ nwa o. Chineke bụ ife si hei Chineke nna ị na-ene n'ife nke anya mmiri a na-agbaghị n'anya na-asị nwaanyị mụrụ nwaanyị buru nwa 9 months nwere obi wee mee nwa mmadụ ife anụnwa. Ndị uwe ojii Anambra steeti kagbu ya nkịtị. Honorable na-afụ maka ụmụntakịrị amaghị m ife ọ na-eme mma hapụ unu ka unu gaa ajụjụ ọnụ agbara mama nwatakịrị anụnwa ya na nna ya. Unu egekwa ka Ọfịa Afụlụ Agụ na Ọkịja ka o si wee jee sọpọtụ kwana nwatakịrị a n'ụlọ ọgwụ mana nke onye nke ahụ mma ewepụnata ya maka ebe nwatakịrị a dine n'enu akwa ọ gba ọtọ. Ndị nwe ihu akwụkwọ agha laiki ya maka ahụ ya niile ebuso onye ọnya. Biko nu nyelụnụ m aka kpọwa Honorable na-afụ maka ụmụntakịrị na Anambra steeti mama afishi magnet. Kedu ife ị na-eche gbastalụ di na nwunye melụ nwatakịrị ife a? Ndị uwe ojii nke Anambra steeti kedu na ife unu na-ekwu gbastalụ ọnọdụ anụnwa? Anyị na-echekwa unu ka anyị mara ife unu kwuru marụkwa na ife di na nwunye asịrị bụ ebumnobi fa ji wee chi igbu nwa mmadụ n'oge ya erughị eru. Look at your son is looking fresh. Look at whatever papa na that boy. I really need if you go Ken and whatever we tattoo arrow the boy complete. Onye ebe che onye ebe n'enugu the boy go onye ebe igbo etiti na ego nwụta ka ewe na-etiriti o chi esitara ekunyika nọrọ ebe a nọrọ dina na otu isi gị na-eme ihe n'afa m afa foundation ahịa Ọfịa Afụlụ Ego na Obi Onyeka
So I know it will be. Actually, I will take that. One of them, I will take it. Huh? Thank you. Father. Thank you, sir. 1 million. I have also. Thank you, sir. Before 1 week, 2 weeks, I have also. I mark it. I found one person, more careful than yes. Thank you very much. Thank you. Reason more to learn or ever. One take it do na I am where he hold up the person. So if there are more than I ever keep in a long one. Thank you very much. I have the family of Cheese Terem of Ribo. You cannot trend on social media. Actually, one year with the academy name area. Here the family. Cheese Terem Bonye, Fiaguke, and Kedin Ibwets local government. Kedin Ibwets local government. Enugu North. So I know Nke Chijoko Ozuribo and Chinazo Ozuribo, the father of the parents. So let's hear from them. Maonwa Habeya, Kieka Suega, and the Kaasiwe, Onya Dinyeronwaha, na Onye Donwaha. So na Nke Kija Sueje. Jesus is about them le phone. Le education le many years ago the she's somebody okay mama is how le meli education mu gwa ba se onyu ho shwagani Okay. when nani ba so agwa kwatwe be ma emejo me be am mama or 12 or 13 to education tam me le kutu de am le di woman le kutu tam be ga ziri phone mu me le be kutu be ku betana. Oh, last week, Madame, nke manya agale ga bokwanyi le manya le mitanya luba ansa meni mai omo asene le phone me mejugun obo doma ewo unu toro lugbe de lo weta me ma obo eziri fi ga yin le me wiki le o katana labo ke mo WhatsApp le no o do je mo de mo sha akode mo le kwa le ki le me so be e mere mi bo jo le me di ma do me mo o ba yin o se nye megbuku nige na yike megbu e obogo onyu kege banyi hanse e ba li ge megbuku ge le begum yi ho cho o le je ko otum di ge asum le je Kebe the woman. o blo no cha go okuru Okay. e yike bo ni da shota Okay. Madam, ndị bụ ike gwa le ya kesi a. Ma ike gwu n'ụbọchị. Le mgbe m nọ, na ọ bụ ga bịa jede onye ọrụ. Nsele di komunu nwa m nwanyị maka le karakta anya rodre di igba afọ. Mama Chike mmadụ okwu isi. Manya nwe nwa m ọfọje ka ebu anọ na onye ụmụ m anọ. Ọsị m biko m le lọbụgo na ya achọkwa onye ebere ya na aje tukuru bịara ekudu uke. Le ụmụnye ele ga anya uke. Medinye le anụ. Le ya le ọbụrụ ene ya na ya achọkwa m ene ya. Lọbụgo agent bịa asị ya ga ya dutere nye nwa. Ya sa wa le ya achọgo ndị Igbo. Le ya achọgo ene ya je ka abarị n'ire. Ya ka efole aka nya metu Igbo. Domego nyuke nya chọrọ ihe bụ mmiri nso oke mena nwoke bịa sim lekwa le mena ya ụmụ ndị ga nsa ejike ngwa agbans abụla m dige m la anya mag mena agba m le phone sim le ga m ya mekpọ m le spirit nya m le nya connect le nya chọrọ ihe le manya ga ya m di be ya nsa na ele gm edi madu ma lo ga m sa decide na ya le di mad le mo mara ma le eziokwu le lo ga ma mo mara la anyị debo mere ibe